asị na iwe kidnapper afọ obere nwa n'ọgụ n'akụkụ. Ndị nwe m na ndị nwe na-ekene famili ọkwa ụmụ nwoke bụ Chidiebube Okehe na onye na-ekwu m biko iwe onye ebe na onye ụmụnna mama ndawa na bọtụ ụmụnne m si na asị m na ewe m ọnọdụ n'ụmụnna ma na ọ na-eri m yọta na so n'eri m ahụ ka m gaduru ụdịka ihe a eme nọkwụrụ na ihe m na-ekwu ihe a mere na I was pure innocent lekwute shimewo na anọ m alarụ m na-eri m 3 days ago so wee nọdụ na papa eji onye asọwụ nna m o mepere m ụzọ so na hụ na sitati ya chee hụ na ọbụrụ tarị pịawa m sisi m na nshi be ya pụọ na so na nga na kọmpand ụmụnne ya anyị nọdị gechagharị nri riri nga ahụ ọmụmụne nyere m ahụ sara ọmụmụne nyere m cha njisa ahụ understand so mbịala kpuo n'abalị before this name mbịala kpuo n'abalị na pete nye ma mere nkịta na-agbọ so I was like ele nkịta na-agbọ ka nga chekie na food small baby nke ọkụ n'ụzọ ọ fụrụ obere ka nkịta ata uche anya na so ụzọ m rọshiri dị nwa abịa m so nkuri dosagoro ya n'obi ọta tomorrow morning ka m kpọọ ha ka nsa lekwe ihe m hụrụ so unfortunately one woman owo our neighbor apụta wee fụ na mụ na dị nwa wee jụọ m elote nwa chi wee bịa na si ya na nwa na-awụ blessings to me yọta lekwe ọsị m na ọmahụ ote nwa chi wee mee na m ga-agwa ya ote nwa chi wee mee na si ya ati lekwe ote nwa chi wee mee ọsụmawachi eli nwa na ala kọ gịnị ọta so unfortunately n'abalị ahụ a na-ewukwa ihe ka na-ekwu na mụ na-erife nnukwu onwe m akpọ ndị vigilante abịa n'abalị ahụ akọ ka egbe jụwa m ngwa ha otinye shi mba meshin anahụ m na na-eri m họl ka mụ ahụ chie hụzie chukwu na-eme ebere nne dị nwa apụta rather before nne dị nwa apụta these people were talking me ere ụdọ ke mụ n'azụ ọta pịa m ihe sisef achọrọ egbu m egbu na but to God be the glory na nne the girl pụtara ha jụwazie nne ya onye nwa mụrụ nwa ya sị mba n'ọnwa ya asịzie edebe nwa ya nọsị na nwa ya na-apụ apụ yọta so nọsọ since 3 days ka nwa ya na ọnụ n'ụlọ sọsọ ya nwa nke anọ understand so ajọ ya elebe ọnọ mgbe nwa pụra ọsị na dị nwa shishi n'opie gate wee pụọ so no nyanwa chọgide sef throughout the night nyanwa ahụ dị ya na so no mo awu just help that child n'abalị ahụ so if not me na mama otogisha so thank you, God bless you, I'm innocent. So now in a chimeka ndo amanda ba we mara because from social media we na afoge asị na iwe kidnapper afọ obere nwa n'ọgụ n'akụkụ so asị na iwe kidnapper because ana m support ihe ọjọọ of kidnapper so and mụọ na onwe m na-eme ka the whole world mara that na ọ bụrụ na iwe kidnapper I will handle you to the police right now. So that is why m ji hụ ngwa na the platform because I'm onye able, so I'm send to bring you, so na-eme ka anyị mara na that obere nwa ahụ, na the parents should know na okpuru gate pụta na mother anything about it. Yes. Because people na-akọwa na iwu a kidnapper, na nwa ahụ na izuru ezuru, na ịchọ iji ya eme ritual ọ bụ eziokwu ọwa asị nna ụmụnne lekwenu mara mmụọ ikinapụ nwa mmadụ na ikinapụ m ya onye ahụ si ụgwọ na otu si eme
So then ọ bụkwa na esome ya bụ na maybe na iwe kidnapper elee ịchọrọ ka the government mee gị? Let them send me to jail. Good. Ugbu a ị na-akọwa na ọwụ the comrade onye army the commander of security nke ndị ama ndọba. Yes, onye army. You know, so ị na-akọwa na onye myself rego that night, huh? This morning. That morning. Yeah, this morning, yes. Okay, onye nwa mere ka ha ji hapụ gị. Yes. So now, before ndị security hapụ gị, elee ihe mere ha ji hapụ gị? Because na nne dị nwa pụtara ghọta show ya onwe